I will eat. M ga-eri nri. M ga-eri nri. You will go to school. Ị ga-aga akwụkwọ. Ị ga-aga akwụkwọ. They will learn Igbo. Ha ga-amụ asụsụ Igbo. Ha ga-amụ asụsụ Igbo. They will travel. Ha ga-eme njem. You will all work. You, plural form. Unu ga-arụ ọrụ. Unu ga-arụ ọrụ. He will come tomorrow. Ọ ga-abịa echi. Ọ ga-abịa echi. It's very important here that you check the pronoun being used. Okay, try to use all the pronouns. I, me, or he or she, he, you, one person, unu, you, more than one, anyị, we. I will stay at home. M ga-anọ n'ụlọ. M ga-anọ n'ụlọ. She will cook the food. Ọ ga-esi nri. Ọ ga-esi nri ahụ. We will clean the house. Anyị ga-ehicha ụlọ. Anyị ga-ehicha ụlọ. I will go to church. M ga-aga ụka. Church, ụka. He will pray. Ọ ga-ekpe ekpere. Ọ ga-ekpe ekpere. Do not forget, you can change it by changing the pronouns. This is future tense. Ọ plus verb. Now, your pronoun, ọ he will. M I will. Ha they will. Anyị we will. Ị you will. Unu you will, plural form. So, you, pronoun, plus will, plus your verb. They will attend the meeting. Ha ga-aga nzukọ. Ha ga-aga nzukọ. I will read a book. M ga-agụ akwụkwọ. Read, agụ. We will study at night. We will study at night. Anyị ga-amụ akwụkwọ n'abalị. Anyị ga-amụ akwụkwọ n'abalị.